Igbo ndị ọma, ekene m unu nakwa ọfụma. Kedu ka o si aga n'ogbe gị? Eji m aka na ọ na-aga ọfụma. Ana m anabata unu niile n'ihe onyonyo nke taa. Aga m eneba anya n'ihe gbasara ndị arọ. Ịmara abịa m mee ihe onyonyo ahụ m mere n'oge gara aga gbasara ndị arọ bi na Bioko. Mbịa na-ajụzi onwe m na kedu kpatara ndị arọ, ebe ọ na ị gara ndị arọ jụchara, ndị arọ kwuru ya. Ndị arọ agụwa sị ka agụkọwa, a ga-agụta 300, obodo 300 ebe ndị arọ bigasị. Mgbe na-ajụ ka ihe kpatara ha ji bụrụ ndị na-aga njem otu a na-apụ apụ. Ajụjụ ihe m jụpụtara ka m bịara ka m kọọrọ unu sorokwa mara, maka ama m ụfọdụ ndị ga na-ajụkwa n'onwe ha ka ihe kpatara ya. Tutu m emewe nchọpụta anụwa, mụnwa na-echebu na ndị niile nọ na Arochukwu local gọọmenti nọ ha niile wụ ndị arọ. Wee mee nchọpụta wee mata na enwere naanị obodo 19 wụ ndị arọ. Obodo 19 ahụ ha wụ ndị arọ gọgọ. N'ime obodo 19 ahụ nke ha nwasizi pụzia njem gawazie ebe ndị ọzọ dị iche iche. M ga-akọrọ unu ihe mere ha ji na-apụ njem ahụ. Ka m kpọrọ unu ụfọdụ aha ha ndị mma. Aha obodo ndị ahụ enwere Amangwu, Amasu, Amaọba, nwee Obi Nkịta, nwee Ụjalị na aha obodo ndị ọzọ. Ha dị 19. Ihe kpatara nụ ha ji aga njem bụ na ha na-azụ ahịa. Ha bụ ndị mbụ bidoro n'ịzụ ahịa. Ha na-azụ ahịa ebe ọ dị ukwuu. N'oge gboo ahụ, ha na-azụ ahịa mmanụ, ahịa akwụ, ahịa akpụ, ahịa ji, ahịa koko, ahịa rọba. Ihe ndị a bụ ahịa ndị ha na-azụ. Ihe a mere m ji cheta na Aba, na Abia steeti Aba, ị gaa n'ezize ndị okporoko, ọ ndị ahụ ha nwawu ndị juru na ya. Ha nwa bidoro na-azụ ma okporoko a na-esi na mba ọzọ atụbata ya. Ha nwa mepere anya on time, ha mepere anya n'oge. Abịa n'ezize ndị bel, ndị a na-egbu akwa, ha nwa juru ebe ahụ. Ị bịa n'ezize ọkịrịka, ọ ha nwa wu ndị juru ya. Ọkwa onye bido zụwa ọhụrụ ọ na-aga, ọ kpọta nwanne ya. Otu a ha nwa wu ndị bụ nnọọ ndị isi n'ịzụ ahịa. So ịzụ ahịa ahụ ha na-azụ mere ha ji apụ njem. Ha na-apụ njem, ha buru ahịa, ha na-agakwa. Ndị obodo ọbụla ha rutere, ha na-eme obodo ahụ ka obodo ha. Ha abụghị ndị na-abịa mebi ọ bịara obodo ka ọ karịa obodo. Mba, bịara obodo ka edozi ha, nyere aka dozikwa obodo. Ha na-ewe ebe ọ na ha na-ewe ya ka obodo ha. Nọrọ ebe ahụ n'ọsara ahụ. Ọhịa mere elu ha ji nọrọ ebe niile dị iche iche. Ya ihe a bụ ihe ndị oyibo na-akpọ oral history, akụkọ ihe mere eme n'oge gara aga. Ụma a na-akụziri anyị ya na ụlọ akwụkwọ. Ya bụ otu a ka anyị ga-esi wee na-ama ya, dịka ndị nna nna anyị gara aga si kọrọ ndị nọ mgbe ha nọ wee kọkwara ụmụ ha. Otu a ka esi wee na-akọ ya bụ akụkọ. Ihe a bụ ihe anyị na-akọ, anyị na-iji wee kwalite asụsụ Igbo. Anyị na-ayọkwa gị nwa bụ onye na-ege ntị ka inyekwa aka n'ịkwalite ya bụ asụsụ. Tinye aka na subscribe button ma tụsakwa ihe onyonyo a ka ndị ọzọ wee kirikwe wee mata. Maka na ọ bụ otu a mụnwa si wee sị ka m mee nchọpụta. Aga m anọ na-eche na obodo niile nọ na Arochukwu local gọọmenti na ọha ma bụ ndị arọ, na-amaghị m na enwere naanị 19 wụ ndị arọ. Na ọkwa n'obodo 19 ahụ ka ndị ọzọ si wee pụzia wee bigasị ebe dị iche iche.
dịkà a na-ekwu maka ịzụ ahịa, ọ bụrụ sọsọ ịzụ ahịa mere ha ji wee pụọ. E nwere ndị erekwere ere ma ndị bi obodo mba ọzọ na-abụrọ mba Afrịka. Na ihe onyonyo ọzọ anyị ga-eweta, anyị ga-akọrọ unu ihe merenụ ndị ọzọ ahụ bi mba na-abụghị mba Afrịka, otu ihe merenụ ha ji wee pụọ, otu ha si wee pụọ, ihe niile gbasara ya, gbasakwara onye a na-akpọ Maazị Okoroji. Daalụ n'ilere ihe onyonyo a, nyere n'aka tụsaa ya. Ọ bụrụ na isonyebara anyị na-arịọ gị biko ka isonye anyị, pịnye aka na subscribe button. Ọ ga-enyekwa aka ka ndị YouTube wee na-emekwa ka ndị ọzọ na-afụ ihe onyonyo anyị. Daalụ.